Igbo bụ Igbo ndị ọma njem ọ n'Igbo mụrụ nze m ọzọ ya mana ege m ntị nọ na-ekene gị n'ụbọchị nke tata. Tata bụ 18th of August 2026. For ndị na-asị o were kọmentị mfụ ndị na-asị kotu ngeshi wee megin wee gaa reach out to Otingeshi ga Zion, Otingeshi wee ba free motor because Zion ground woftel about 100 or 150 vehicle that big luxurious car again can appear gauge every free of charge vuru give from Zion ground down to Ngokpala Zion ground come vukweli get bound to gakwa give your Zion ground again non Lagos bam. So some people are now say somebody now blow Zion, somebody now blow a Zionite, somebody now blow a we go comment influence. I'm not a Christian. That's nearly a Christian, but nearly got the program called Yageshiwega. Because this video is for you. On Ibule Zionite, Ibulo Zionite, but Ngokpala to go and do what and receive your own blessing. This video is for you. You don't know how to go, you don't know how to enter this vehicle, whether they are paying, any question you feel like you want to ask about this vehicle. This video is for you. Awesome brothers. And we're happy to be in Ngokpala in our city. Ayo. We're coming down. Oh, don't carpet here now. I captured you. Thank you. Yeah. Our welfare chairman is here. Yeah. Zion will fly. This is a Zion awesome brother. All the way from Lagos State. Now, about that neighbor, somebody now Ibulo a Christian at all. This is how you are going to do it. Look for somebody. I don't know where you're coming. Amaham State is Amaham. Look for somebody. About that neighbor, within this Lagos and the Nimalebe Zion ground, because look for somebody that knows road very well. Ask the person, Kebe Zion ground, go to Zion ground. When you get to that place, workers and be very careful because obu ni reba enjoy because ke moto nke na apụtata because again like yesterday moto pull from Lagos to Ngokpala yesterday kanko so imagine ki imagine iso ha obu no tata ka echega iga obu no echi biko go there today, maybe you can go there today, maybe ni mahoza ato gaiba han tata lalo against tomorrow yota lalo against tomorrow iweba dress Megan isoruha and the Megan biko echefukene ki hafi soda moto when nachite in case obu ni jilego moto. Always stay close to that vehicle. That is the last day being 23rd. From that 23rd moto ga hafu Ngokpala. Some moto ga hafu some ga biye dika 24th ko ge bido natawa depending. 24th make sure that you know close to that vehicle. Go bukori give which take it back. Nako when ndị na-ewelo moto ndị na-ewelo kwe onye ga sponsor ha down to Ngokpala. Then obu ni bule Zionite maybe ni ifele na-eme gị or ni wele ego moto or something, please still follow the same procedure. Ghana Zion ground, this is the only place ka mmadụ hafi isi gị na gị jee na Kezafia maza na ị ga-afụ Zion bus, jee na Oshodi ị ga-afụ Zion bus. No, don't go. This vehicle may take off from Zion ground gong
go to Zion ground ka mmadụ hafe ili gị mugu, ka mmadụ ịma na in anything ọbụla na-eme na o wenata ndị na-etake advantage of that thing na-egwu mmadụ cham. Mmadụ asị gị ka mkpụrụ na onwe nke nọ na Oshodi, onwe nke nọ na CMS, onwe nke na asị that na Zion ground na moto adọzi bịa ka anyị duru gị gaa. Agakwa na Zion ground ka ị ga-aba moto, na Zion ground ka ị ga-aba moto gaa, na Zion ground Ngokpala ka ị ga-aba moto megin nata. Na ọ bụ na ịchọ iso moto free ọ bụ na ịchọ iso moto free, ọ bụkwanụ that na ịchọ ịga mana ị chọghị iso moto free and you are asking how I'm going to enter bus, go to company. You can follow GO na-aga Imo State. Jụọ ese ọfụma before you can enter any vehicle. Please be careful. Remember that now 2026 kind. Remember that somebody can take advantage of this program. Remember that na ụmụ ndị mpịampịa na mpịampịa ekwensu jikwala ngwa ọrụ ga-emewu gị na hijack this thing, but God will not allow their plans to work. But ọ na-aka mma mmadụ ime gị ịdị very careful n'ihe before gị ihe eme ya. Remember ihe Ebuka Obi kwuru before, ọ sị gị nobody, that Zion ground and prayer movement is free of charge. Don't give anybody your money because you want to stay in front of seat. Anyị ekwene mmadụ ego, nkwo ya n'Igbo, nkwo ya n'oyibo, so that ndị na-ada n'oyibo ha anụ Igbo, ndị na-ada n'Igbo anụ oyibo. Enyene mmadụ ego ka o doselu gị oche na Ngokpala. Don't give anybody your money for first seat na Ngokpala. No. Isi na ị na-enye mmadụ ego ka ya ahụ book oli gị one particular building iche ịnọ nke dị close, very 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 close. Ọ ga-abụ just ikpoto like say pepe just 1 2 3 step ịbanye. Don't give anybody your money. A ga-elikwe gị mugu. Ebuka Obi nọ na shout this thing na-eti aka mkpu. Don't give anybody your money for any reason. Ị na-azọta oche ma ị na-azọta hotel, ị na-eme nka. I know that no millions of people that is coming. If care is not taken, billions of people that is coming. But please be very very careful. Nobody should extort you because of this prayer. Nobody have the right to extort you, and be careful so that you will not fall a victim. The way you get to Zion ground, you don't know your whereabouts, please ask question. Ebuka Obi cannot see everything that is happening in Zion ground. He cannot. All that na na-eme ekpere, that na this particular place ka na-eme the ekpere, stay there, don't move. As na ka ịhafụ Zion ground ka ịgbago gaa another community gaa lie nri ma ọ bụ gaa mee because of, no, so that echi ka ịhafụ ịbịa online tiwe mkpu iji wee jee Zion ground iji wee jee ekpere na Ngokpala ya mee gị nke ọzọ emeghe gị. Stay, maka onwe ndị ụkwụ ha na-ada n'ofe ebe ha bịa ekpere, ha ga like gagharịa the whole place, gakwuo ma next community ebe amami ihe ha na-achọ. Ọ bụ na ekpere ka ị bịa focus kpee ekpere na nwa, kpee ekpere gị mee gị na nwa, ka ha fi isi that na gị mme na ijele ekpere wee show ahụ ihe wee mee gị. Ka nsụkwa ya na bekee, if you are going to Ngokpala for prayer, for 100 days closing prayer, please make sure that is that particular place that you went to. Don't use it as an excuse. Don't step out going to neighboring village or neighboring town or maybe that kind of thing. At the end of the day, tomorrow you come out on social media and start crying. Don't go to Ngokpala for prayer and start going to another place. Or you can say come with Teruni Bondoman Jemon, so that say chikita ịmago ndị ekwensu jikwala ngwa ọrụ ọdafịa ha ahụ nke last year abịa kọwaa akọ nke a ji mee nke ọzọ emeghe. But as God may have it, moto one mere ihe anọ, nobody died. If not, aka na-ekọkata aka ya chefo. So stay tuned, we'll still be bringing updates. Ịmago na-ewetara na updates otu ihe ọbụla feel like you want to ask question or anything, please put it in comment section. If you need any question, put it in comment section. If you are going there for prayer, go there and come back, and God will bless you. And don't forget, please remember to put Ebuka Obi in prayer. And also, if you want to contribute in anything, feel free to comment. Or you can say, "Come with Teruni Bondaman Jemon Kemesiam."